ịchọrọ udo, ezi udo, udo nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ ọṅụ, ezi ọṅụ, ọṅụ nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Kwee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ udo, ezi udo, udo nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ ọṅụ, ezi ọṅụ, ọṅụ nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Kwee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ udo, ezi udo, udo nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ ọṅụ, ezi ọṅụ, ọṅụ nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Kwee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ udo, ezi udo, udo nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ ọṅụ, ezi ọṅụ, ọṅụ nke dị ebube. Kwee ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ewepụ, abalị ghọrọ gị ehihie. Kwee ka Jizọs bata n'obi gị.